Daalụnị. Nye wekpọ ịgọpụnye okposho oyibo kpọ tolerable adultery. Ọ dị ụzọ anọ ga-emeni tupu a ga-eji gọpụnye okposho n'enu anyị n'obodo nsi bịa bụ Obulukwu. Nye izizi n'ime nye ndị anọnwụ bụ n'oke ha da-agbalụ, ya bụ nke ndị oyibo kpọ na oke nwa ọ dị impotent, na ọ dịghị ime, na ọ da-agbalụ ọ dịghị ime bụ nke oke. O nwere ike bụ nwana nye o ji bụ okenye ekwuni o, mana mmiri wee ji enye nwa mmiri asụ adaalụ. Nwunye ọ nụchara ga-eje kpegosi nwaada na ezinụlọ nke okenye abụ eje ebo baje gọpụna ya bụ nke okposho ọ nụchara, ọba nwa ike jee mụcha nwa n'ilo. Mana ụmụ niile onye ụmụ ga-abụ nke die ụmụ na-amarịnị ntị na-abịa da anụ asịsụ ezinụlọ bụ nye marịnị. Ụmụ na-agha aka ụmụ anwụ onye ashị maka na ebu na adịwekwe nọ. Ụmụ niile onye ọmụcha bụ nke die ụmụ na-agha aka onye ashị maka na ebu na adịwe wee nọ. Iloko si mụchawa maka na die ada agbalụ, mana ụmụ ha niile bụ nke die. Ya bụ ofu n'ime nye ndị izizi ga-emeni n'enu anyị ji agọpụnị okposho, ya bụ anyị ji anata okposho ka o nwee ike zọọ ya ụkwụ n'ọfịa ụmụada atụgharịna. Ya bụ nye izizi nke kpọnabị bụ okposho di anwụ na-achị n'ụzọ ụtụtụ. Nwata nwa agbọghọ nọberi nọ na-enụa di asụ agba mmiri meberi nọ na-edi anwụ. O nwere ike bụ na ọmụgwọ ofu nwa na ije di ọnụ oje kọba abụọ di anwụ na shia. Ọ ma kwụsịzi iso oke emekọnụ wee nyisi adịe dọba aka n'ụlọ asha wee gaa na akpa ya na nkwụ aka ka ọ dịzi ịshari na onye na-akpa ya na nkwụ na ya anaghị enwe ike nwe mmekọ wee mụchazie ụmụ na ya bụ ezinụlọ. Ọ bụzikwana ya wee sha ya ka ọ na-akpa ya nkwụ na ọ chọ na mmekọ ya na oyo o jee n'ilo o wochekwa onye ọzọ ga na-akpa ya na nkwụ ọmụchazie ụmụ tie na ya bụ ezinụlọ. Ọ bụ na ewe sha ya gana na-akpa ya na nkwụ bụ nwandu dịka eru n'ogo iyi ime, ọ ga-enwe ike jee n'ilo wochi onye ọzọ. Mana ụmụada ama na-atụgharịzi ya maka na di anwụgo nwa ekewaghị. Mana ụmụ niile ọ ga-amụkwọ ga-abụ ụmụ adie nwọrị fegheni. Die nwọrị ụmụ niile ọ mụcha bụ ụmụ adie afọ adie nwọgwa ga na-aza maka na ego dịrị ya n'isi. Ọ da-awọcha ya. Nke ọzọ ga-emekwuni ka okposho wee nwee ike zọọ ya ụkwụ n'ọfịa bụ nke ikpe atọ ka a nọ n'ime nkịta. Ọ bụ na wee nụa nwunye okposho wee nụcha okposho n'ezinụlọ, o nwere ike mụnwa enene wee ọ bụ na aka ka ụka amịdị o jiri nwe ike mụcha nwa di ejege ọganị ewechewa oke ọzọ ọganị o jee nụcha nwunye okposho egwe ka ọ ga-eji nụ nwunye okposho egwe ka ọ ga-eji nụcha ya bụ nwunye okposho ya na edi ya enene gbanwe nwe ike mụcha nwa. Ọ bụ na ọganị ọ ga-enwe ike mụcha n'ilo. Ya bụ nwunye okposho bụ okposho ọ bụ na-anụchawa agọpụgedeniwa ka o nwee ike mụcha ụmụ maka nwa anụcha na abụ ka ọ bịa mụọ nwa. Asụ na ọ bụ na maka nwa kike mmadụ achọzi n'ike ibe ya bụ wee gọpụzi anya ya bụ okposho wee nụcha o nwee ike mụcha ụmụ n'ilo. Nke ọzọ bụ oke ka nka nụọ nwunye. Oke kaga nka nụọ nwunye o nwee ike bụ na-asụ anwụ gị tupu o ji nụcha ya bụ nwunye. Ọ nụchara wee yọma ayọ, ọ nụchara akwa mmụmụ ndị ọ nụchara abụ ka o nepụ anya ka o nne nka maka na ikesa okenye nwunye anwụ na chiga. Oke ọ bụ na nwunye bụ ụzọ nwụ, ọ bụ na ọ nọ na nwunye ọzọ gana na-ene na nka ọ ga na-enwe ori ọkpa ya nkwụ ka ọ bụ abịa enepụ n'anya ụmụ akwụ ụgwọ.
mana nyo ji adịkarị mma bụ na iwechi onye ọzọ o nwere na ga-eme n'oye dịka anya iwechi onye ọzọ ka ọ bịa na enepụ anya na onepụ anya na-ezu ochi na apịgbu mana ọ bụ na ọnụ ọhịa ni ọmanya dị ego n'ọnwụ obi adị abụọ na enepụ anya ụmụ anwụzi ike na-eziche n'iwenye ya bụ nye anọ ga-emeni ka enwe ike gọpụ n'okpochi oyibo kpọ tolerable adultery ka mgbanyeni mana ọ bụ na nye anọ na-emeni okpochi ọbụla azọ ya ụkwụ n'ọfịa na ụmụada nwekwa ikpe ụwa ọ na-abụzi na abụọ asụkwana nna Adeke zọ ya ụkwụ n'ọfịa mana ga mwere na Adeke zọ ya ụkwụ n'ọfịa ka mbụ na abụọ ụmụada nwe Adeke onye efi okwu omenunye okwu eje iyo Adeke onye efi okwu omenunye okwu eje iyo asụ abụ omenunyo bụ enya nkekele mana ndị oyibo wepụ Amnesty International emega ka ọ bụrụ na adịwe nwozi ka anyị ikposho nkekele mana ọ kwụsịkwana wee dansha wa dakwonsha ka ọ bụ asụpụ oyo Amnesty amadị bịazi gwa anyị na-ebo wa asụpụkwa okposho melụ anyị maka na ịzọ ya ụkwụ n'ọfịa bụ ofu n'ime nye ndị ọ bụ na ahụ a dịka arụ n'obodo anyị si bịa maka na nye ga-enwe ike narị mmadụ isi dọ ọ ga-enwe ike gbuo ka egbuo ọkpala okposho zọ ya ụkwụ n'ọfịa ọnọbedị ọ nọ na be di ya mana ego dị ya n'isi ọ bụ na ya na-enwe ọkpala abịa ọ ga-anarị nwa ọkpala nwa isi ọ ga-adọbepụ ya bụ oke n'ụzọ ụtụtụ bụ oge dịka elune ya bụ ụmụaka ikposho ndị na-enọ n'ekịta kwunu nwere n'uche ịnọbe dị ya nọ n'ebe dị ọ bụcha na ego dị n'isi wee na ka ị nwere onwe mana ọ bụ na ewena na ya bụ ego dị n'isi ilike nwa na-enwe ego nta ya ka o ji bụ na ụmụbe gabere nọ n'isu akwụkwọ na ya nọbụ Facebook nne na-abịawa nwa nụsị akwụ ụgwọ isi ya na dị nke okpochi wee go ihe ya asị ndị ọgọ a sụwa na ọ chọrọ mbasị mba na adịwe mee ọsị na ọ chọrọ ile nwa nsị a na ọ bụ na ile nwa ya bụ ego nwonye ọpụcha ya bụ ego nwonye ọpụcha ya ma wee nanị wee inwe ike kewa ọzọ na-abịa sị wee were nke ni wee wee nepụ na nwe anya na ya dị ka azụ si na mana ọ bụ na nke na iwezarizi ego niile wee jikwa ụgwọ isi ya nwa ihe ya sụwe mba adịwe mụ ọgụ elubo ya bụ nye gwa ọ bụ na anụ na nwanyị ego mana ego ọ dị nwanyị n'isi oyibo akpọ na to put that child on check onwezi nye ndị ọ ga-enwe ike menwe ndị ọdịma ahụ ike mee dịka okposho wanụ ego ọ dị n'isi yu na edi ya nọzine ike dị ụnụ eso okwu ya eje biri nke ya oje biri nke ya ekwula ọkpala jem okwula ada azọ ya kwụ ụkwụ n'ọfịa ọ ga-anarị nke ọkpala isi nwa izizi ya bụ ọgbụa ọkpala okenye na okenye bụ ofu ka isi hụ ọkpala nwaanyị kwuru si ụlọ di ka ị kwuru nyọ ị ga na-anụ adịka di maka na nwa onye ọ bụ n'ime ọfịa bepụ ya bụ oke ọdọbepụ a ọnwụ bepụ n'ụzọ ụtụtụ biko jisie n'ike ka ụnụ na-akwụzi n'ụmụ ụmụ ọdịnala anyị enu ekpughe mana mmadụ mee ekpughe dụkwa m onwere aka jikwama ọfịa ume ụnọ jikwame na ụnụ jikwame na ọdịnala anyị ka ụmụ anyị nwee ike bịa ji echi ka ụnụ si ji chi daalụ Chukwu ya gọzie ọnụ nwunye mbụ ndị elu anyị n'ụwa niile ejimaka n'isiokwu nke tata na onwenye nwụcha n'ime kepụ aka ndị ọya hụ a maka na ga-esi agwa ụnụ ofu ya adịghị ọsọgbu onwe ka irige nwe ọsọgbu onwe nwụ zipụ aka ndị ọzọ tie ọnụ n'ime ya tụghazikwa ọnụ ka iwe na-akwado ma onwenye ndị nkwube na ndị dị kwuchini gbazie n'im n'ofu ya da amarike amaka da amazu daalụ Chukwu ya gọzie ọnụ ka unu si esokwa anyị n'enu anyị cultural forum.